A very, very quick one. That was Sunday. Good. I want to remind you that father, apostle, prophet, bishop, archbishop, general overseer, pastors, evangelists, bobo tibo, ndeterude na church, ndemadu tukwasirobi, anaga confession na akaha. I want to remind you, onye obula bịara gwa gị na emerụ ọrụ ala, gwa ya go and do traditional isa chashi onwe. Onye obula bịara confess ya n'aka gị si na o merụ ọrụ ala, si ya go back to tradition. Onye obula bịara gwa gị si na o ti na nwa ya nwanyị tụọ ya ime ma ọ tụghị ime ma ọ tụrụ ime shie ya. Onye obula bịara gwa gị si gị na nwa nwanne ya nwoke ya na ya bi na o ti na ya ọ kwaala ya iko. Onye obula bịara gwa gị si gị na o ti na cousin ya, ma distant cousin o, ma close cousin o, ma half cousin o, ma long cousin o, ma complete cousin o, na o ti na ya kwa ya ime. Nwanyị obula bịara gwa gị si gị na o ti na nwa die, nwanne die. Biko gị rịọrọ ya Chineke ka ọ gbaghara ya. Na ya chọrọ confess n'aka gị aga Chineke mee nie ebere. Ka inyi ekpere ka o jee mee. Ka ibute n'ihu Chineke ka Chineke gbaghara ya mmehie niile. Gwa onye dị otu ahụ, go back to tradition, ya jee kwa ala. Anyị achọpụtala from ihe ndị anyị nụga and from ihe ndị anyị hụga that now some men of God ha bịa mmadụ bịa gwa ha si reverend father ụkọ etina ana m nwanne m, etina ana m mma m, etina ana m mpam, etina ana m nwa m. Una asị ya, don't worry, your sins are forgiven. Na Jesus anwụọla ọnwụ n'elu obe. Therefore old things has passed away, new things have come. Ọkwa ashị. Onwekwa ihe dịka old things has passed away na onye merụrụ ala. Onwekwa ihe dịka old things has passed away na onye dinara nne. All things can never pass away na onye dinara mmea, onye dinara mpia, onye mpia dinara, nwanne dinara nwanne. Onwekwa ihe dịka old things has passed away. Onye dịka otu ahụ bịa n'aka gị bi confide in you. Bi ịgwa gị sị gị gbaghara ya, bi isi gị rọtara Chineke nna na arịrịọ, gị buru ebugoro Chineke nna ka Chineke mee na ebere. Gwa onye ahụ go back to tradition. Jee ka ịkwa anị. Ị akwarịrị anị. 30 days of fasting and prayer can never save you. Ebere na join Ebuka Obiem every day can never save you. Ebere na join what God can do, what God cannot do, cannot exist. What God, it can never save you. Also, senior chaplet pay from now till Kafanchani, go after give whatever Akage, Bueni Beregi, Maweri Beregi, Gawano Kute, Mabugi, Geje, Block, this and that maker, Mogije Hunde, motherless babies, Mogije Hunde, Hundenana, Mogije, Kerolonian, Hundenan, Onion, Holo. They can never save you. Tradition is tradition. Abuna di na Bible when the Jew that Jesus see wouldn't on the Kubesi here on the Kubesi or does it maybe he Moses Jesus get the cause of the Bible or was he hamba near he may be Moses come and order to complete it complement it ki Moses is working or here Jesus ukuru Abuna di most humans will take on the guy who Jinaka Umaze wetega ha jinaka osi issue onye ka esere n'ega ha si na okwa issue siza ka esere n'ega gini ka Jesus gwara ha okwasi agbaru nu nke siza je siza agbaru nu nke Chineke ma gini nye Chineke mana unu aga ha aghọta otu ahụ aburu ni meruola ala ga kwa ani. The problem some of you na today in your families, in your businesses, in your education, in your career, unu merala, ma bu nna nnu ma unu merala, but onwe bo onye n'ime ha kwara ala, onye ụlọ egbugbu oye, family egbugbu oye, nwanne di na nwanne egbugbu oye, nne di na nna egbugbu oye, nna di na nwa egbugbu oye, onye di na nna, ana egbugbughari, ana enwe constant curse from the gods of the land on your family. Agazi agwa ndị ụkọchukwu ekpere bikwasa ya kadisi woga anointing oil wokwasago they can never save you. Anointing oil ha ga asogo ga ka ikwani iya akwarịrị ani. Achọ m ikwu ogologo okwu na nka ekwuchakwa m onye nwere ntị ya nụrụ ndewono. Ọ dị mma, a very very quick one. Onwe church anyị kpege na this country. Onwe church anyị kpege na this country. Him na agbago bụ eziokwu. This man no here Adeboye, we could remember vividly not too long ago.
Mgbe Jonathan was president, Adeboye himself led protest in conjunction with Tinubu and some opposition leaders in some parties in Nigeria. Then, you know, they led a serious protest against Jonathan. Now there is insecurity. Boko Haram this, Boko Haram that. Chiboko this, Chiboko that. That Jonathan should do this or that or step down. And Jonathan, if you are weak, you come down. Jonathan, you should tackle insecurity or you give up. You know, a lot of things. Adeboye was using Jonathan as a point of preaching, as a topic na church, yeah? Preaching against insecurity, preaching against Jonathan government, even coming out himself to protest. Suddenly, Tinubu, our president, one year working from Southwest. He has tried his best, Kwani. Must he wear khaki to go and fight Boko Haram before Anyamran on our bally? That's not our bambo. Can insecurity now. Manadri Jonathan Adeboye, you never said Jonathan and Abatu Warim Kewumbo. You never said Ketinye Jonathan and Ebere. You never said Ogeyi Kaki Ejabasi Boko Haram og. You never said it. I am just saying on where church I need this country. This country. All these guys are deceiving us. In fact, they are deceiving themselves because all more here deceive. As far as Mona Chim the Namma Mami he nebe. As far as Mona Chim the Namma Maham he pega. Hemagwago Bezioku. Then, in fact, the man answers Joseph. Or that Ozoge that he is supporting and defending Tinubu. Adeboye is not hiding it that he is defending failure. He's not hiding it. That is over the same tribalism mark I make when a church hakwa biagodi na that church ahụ no werenga. Okwa onye behind Southwest onye shi here. About regional pastor or whatever lot ha she made here regional pastor, regional superintendent, regional okwa umunne ha. Like over now, over district over check here church this man now. Onye Yoruba. Wunde mere tribalism karịa ndị ugwu na ndị Yoruba. Anyị nwa wunde na-amaghị ihe. Anyị wu ndị Igbo wunde na-enwe ihe anyị ma. Anyị ga-ejide nwanne anyị tụrie ye. Megodi imagine na onye Igbo president ihe a na-eme. Megodi imagine na onye Igbo wu Tinubu. Ndị Igbo ga-ejidie dorie ye. Yes, ndị Igbo ga-ejidie dorie ye. Mana le otu she defend ga Tinubu nwanne. No to share defend the guy. He even called people not to go and protest. He even said don't protest. I'm not going to buy an agent. So it's just a very quick one. When church I beg ebe. Them not going to be a joke. Only shape a church in Nigeria. Ya puta no baile. Ya puta di no bo aile. When church I beg ebe. Ihe megebe or tribalism. Ethnocentrism. One brotherhood, sisterhood. That is the pain of Nigeria. Why tribalism when this country is a geographical description? Give me because this is not a nation. You are a nation. Go to your dictionary and find out the meaning of a nation. Then come back here and comment. Oh yes, find out the meaning of a nation. Manasama Nigeria or a nation. Owebe na hapu oku. Oripa church in there begebe. Owe ngara meya ndị deceive nwuru onye aghọgburu ka agbara na aghọta ebe m na-eje ọrịkwa ihe ekpega ebe ewu church ya mgbakwara gị wee okwu. I'm sorry for you people ndị na-eso ndị dị ka this man ndị na-ekpe church ya amam ihe ọkụchigele nnụ amam ihe nnụ aga onwe ihe nnụ mụta mụ amahụ onwe no impact spiritual physical no impact. Na Bushiri Nushinga for Kam Mehendrim.